abara m na ihe gbasara showbiz. Anyị na-ahụ ihe gbasara media na ihe ndị ọzọ dị iche iche. Anyị na-eleba anya na ihe gbasara production na content creation. Anyị na-ahụkwa n'ịzụpụta ndị ntorobịa ma ọ bụ ndị ọhụụ chọrọ ịbanye na ihe gbasara ihe anyị na-eme. Anyị nwere ebe anyị na-ụlọ mgbasa ozi anyị dị iche iche, ya wụ nke WAP TV, bụkwa nke anyị na-eji aka anyị emepụta ihe emume dị iche iche nakwa nke anyị na-enweta na ezi. Uche anyị dị na ihe gbasara azụmahịa media, ya wụ nke business aspect of media. Uche anyị na-adịkarị na ihe gbasara ya. Anyị anaghị eme ihe emume na-eme ya nkịtị. Ihe anyị na-eme wụ gbasara azụmahịa, ihe ga-ahụ ka ego pụtara n'ime ya. Otu anyị na-eche akwalite ndị ntorobịa wụ ị na-enye ha ọrụ oge ọbụla ha bịara. Ọ bụghị naanị ndị na-arụ ebe a, ndị na-akụ egwu, ndị na-eme ihe ejije, ndị na-eme ihe ndị ọzọ dị iche iche. Ya wụ na ị nwere akara aka pụrụ iche ị chọrọ igosipụta, anyị na-enye aka ịhụ na egosipụtara nke ahụ. Anyị na-azụpụtakwa ọtụtụ ndị ọzọ maka na ịma mkpa ọ dị ịhụ na azụpụtara ndị mmadụ ọfụma na ihe ọbụla onye ahụ na-eme. Anyị na-enye ndị mmadụ ị na-ebupụta akara aka ha na ihe ndị ọzọ dị iche iche. Anyị na-enyekwa ndị ọzọ general public inyekwa ahụ ohere iji iwepụta their creativity nọ n'ime ha, maka na aka nka ha nwere ọ bụ ihe dị oke mkpa na a ga-egosipụta aka nka nye ụwa. Ile anya na ihe ndị ụlọ mgbasa ozi anyị ma ihe ndị anyị na-eme, ị ga-ahụ na Family Entertainment Channel, ya bụ ihe gbasara ezinụlọ nakwa egwuregwu, ihe ndị anyị na-adị ewetara ndị mmadụ. Otu anyị na-agbalịsi ike ịhụ na ihe ọbụla anyị na-egosipụta ga-awụ ihe ga-enwe ọdịmma na ndị na-ekiri ya, maka na ọ ga-abụ uru na igosipụtara ihe ewe uru dị n'ime, wee ihe ndị mmadụ ga-amụta n'ime ya. Dịka m na-eji agwa ndị ọbụla otu iwu gọọmenti tinyere na-eshi emetụta azụmahịa maọbụ ihe ndị ọzọ dị iche iche n'obodo anyị bụ Naijiria metụtakwara anyị nwa, maka na ọtụtụ ndị mmadụ na-ahụ ọtụtụ ihe ejije maọbụ ọtụtụ ihe emume dị iche iche na ihe onyonyo, mana ha amaghị ụzọ ma ihe ole na ole ịgabigara iji hụ na imere ka nke ahụ bụrụ ihe nwere isi. Mgbe ọbụla ihe gbasara ogo ụtụ isi na-apụta, anyị na-enwetakwa mkpemọkụ na-esi n'ime ya apụta, maka na ọwụghị ebe a niile, ọwụghị naanị na ndị ọzọ na-azụ ahịa. Anyị nakwa n'ụlọ mgbasa ozi, gọọmenti na-adịkwa etinyekwa ụtụ isi nye anyị. Iwu ha tinyere iwu a iwu siri ike. Ihe m ji kwuo ya, anyị kwesịrị ịkpachara anya na gburugburu anyị, na-amara ihe na-eme n'ogborogbo anyị. Naijiria bụ obodo nwere dị diverse, ya wụ inwe ohere ime ihe niile dịka isi chee ya. Ihe ọzọ kwa ị ga-agbalị na ihe ọbụla ka ị hapụ ị na-eme megide okpukperechi ndị ọzọ maọbụ asụsụ ndị ọzọ. Ya wụ na anyị na-agbalịsi ike ime na ịhụ na ihe niile gara n'anya ya ma bụrụ ofu olu. Eziokwu na n'ime ọwụwụ iwu niile nke na-adị anyị mma n'ahụ nwekwara nke na ndị na-adị anyị mma n'ahụ. Ịghọtara ihe m na-ekwu gbasara ya bụ azụmahịa, e nwekwara ụzọ ị ga-esi rụọ ọrụ otu o si dịrị. Ịmana anyị ndị Naijiria, anyị ghọtara otu obodo anyị dị, anyị ghọtara otu mberezi anyị dị na ihe ndị ọzọ dị iche iche, kama e were otu ị ga-esi rụọ ọrụ ya wụ na ọ dabara ọfụma. Ihe ndị ọzọ gụnyere ọkụ. Dịka ị na-eme ezigbo ọrụ, ị ga-agbalị ịhụ na ị nwere ọkụ oge niile iji hụ na, maka na otu ọ ga-adị na ị na-arụ ọrụ ewe ọkụ. Nchekwa dịkwa oke, maka na ọtụtụ ndị mmadụ na-eche na ọwụ na Lagos, bịa na Lagos ma inwe AK-47, ya wụ na iji ndụ gị egwu. Ihe ọzọ wụkwara funding, ya wụ ị na-eweta ego a ga-eji leba anya na ọrụ anyị ugbu a. Iweta ego maka funding, ka a na-akpọ funding n'okwu bekee, iji hụ na anyị kwalitere azụmahịa na ihe ndị ọzọ dị iche iche, bụ nke na-enye nsogbu n'ọnọdụ obodo anyị bụ Naijiria. Ọ bụrụ na m nọrọ n'ọnọdụ gọọmenti ma ọ bụ otu m na ndị gọọmenti, m ga-agbalịsi ike ịhụ na ihe gbasara ọrụ anyị a bụ nke a kwesịrị ilebara anya wee wulitekwuo ya wụọ ebe ọtụtụ ndị mmadụ ga-abịa nwee uju n'ime ya, sị oge erula mgbe anyị ga-eji wepụta ọtụtụ ihe dị iche iche gbasara anyị. Ọtụtụ ndị mmadụ na-eji aka ha na-akwalite onwe ha, na-edevelopụ onwe ha, na uche onye ọbụla agwụghị ofu ihe. Were ọtụtụ ndị mmadụ nwere ideas dị iche iche na n'ime obi ha nakwa n'ime isi ha. Ya wee ịhụ na ekpọpụtara ọtụtụ ndị mmadụ dị iche iche bụ ndị nwere akara aka n'obodo anyị bụ Naijiria, bụ ihe dị oke mkpa ịhụ na a ga-eji hụ na ha wepụtara akara aka ka ụwa niile hụ ya. Ihe ọzọ bụkwa ịhụ na ewepụtara ọrụ, maka na mgbe ọbụla ị nwere ọtụtụ ndị mmadụ gị na ya so arụ ọrụ, bụ ndị na-arụ ọrụ ha na-arụta ya ọfụma, ị gaghị enwe nsogbu ọbụla. Ihe ọzọ
ọwụ na nhazi ihe niile n'obodo anyị bụ Naịjirịa bụ nke a haziri ọfụma, anyị aga na-enwe nsogbu na ihe ọbụla n'obodo anyị. Ọ bụgo na nwatakịrị ka itiri ebe ahụ, ya bụ na ọhịa ahazi ọ ga-arụ ọrụ ọfụma. Awụ m onye na-abanye na ihe ndọrọndọrọ ọchịchị, uche m na-adị, mana eche m na o nwere ọtụtụ ihe ndị anyị kwesịrị iwebata n'obodo anyị bụ Naịjirịa, ndị ndọrọndọrọ ọchịchị anyị kwesịrị ileba anya. Eche m na gọọmenti bụkwa ọ dịkwa ka azụmahịa, ọ dịkwa ka ọrụ ndị ọzọ, ma ị nwee otu iche hazie ya, sistem dị mma ị ga-eji hazie ya, ndị bekee kpọrọ ya good system ị ga-eji hazie ya ka ọrụ daba ọfụma, ị ga-enwe nsogbu. Onye ọbụla itiri ebe ahụ ga-enweta ya dịka ihe rịrị ahụ. Eche m na nsogbu Naịjirịa wụ ndị ochie na ndị agba ọhụụ, ọgụ n'etiti ndị agba ọhụụ na ndị ọgbọ ochie. Eche m na ọ wụ otu ihe niile si dị na mbụ bụ nke onye ọbụla na-ele anya ugbu a na a ga-elebara ya anya. Aha m bụ Wale Adenuga Jr., Managing Director, Producer, Wale Adenuga Production. Akwụ m chim ebe mbụ m torobịa Naịjirịa nọ. Akwụ m chim ebe udo dị, nke kacha nke.